fada kpọrọ ndị di na nwunye ka ha kụnite ka ha bịa na ọlta ka a gọzie ha. Nke a bụ ụka Igbo. Ọ bụ ha ncha bụ ọdịmma anyị na-enwe na anyị na-abịakọta ọnụ aka ụka Igbo. Ihe ọzọ fọrọ ọnụ bụ na anyị ga na-asụ ya n'Igbo. Biko ngwa leenụ ndị di na nwunye ka a gbagotere. Remember the birthday, they came together. Those who are married in the church, you went to the church to proclaim, to give yourself to one another. That was the first day to give yourself out. You know the joy that you have. One of my toes will give one of my toes, joy, so today we want God to renew your commitment. Ano po yun yung promote mo din dyan. Maraming sige ba na? Ano ka na yan? Anang ka? Anisya wo? Anisya uji? Nagagagini? So I pray, we pray God. To renew this commitment. Kacheleke, Mugaria, Ukagratan Kanoko, they go in. Nasa Pico Chubu. They said, "Don't know Father." Then I'm going to go on. No people will go. Mana only in Jimmy, I will put a man. The pocket around the Habarocho, or is it to have an issue of the God will ask you for the gift of love. Because 1 Corinthians chapter 13, verses 4 to 7 says, love is patient, love is kind, love is not inflated, it does not brood over injury, it does not rejoice in wrongdoing, it rejoices in peace. Love accepts all things, love forgives all things, love believes all things, love endures all things. Heavenly Father, bless this your family that you brought together. May the peace they enjoyed during their marriage every day, may it come back to them. Bless their families. Bless their children. May they continue to enjoy the peace which only comes from you. Above all, grant them the gift of forgiveness, to forgive one another, to forget the past, and able to look forward towards the future. As nowadays, time is too short and life is too short. We don't know tomorrow. Or let them enjoy today, because we don't know tomorrow. Above all, be with them, walk with them, and bless them. Pray in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Kuanaka. Diego. Su hotel hincha. Su hotel hincha. Hincha. Ndị be anyị ugbu a ndị na nwunye gbakọtara ọnụ fada wee nye ha ngọzi onye ọbụla na-achịwela azụ onye kwara gị nna
agbasala ụka ebe m na-ekwu okwu ka emechiri ụka biko nke a bụ Amalinze jeje azị ọ bụ ụka Igbo ụka izizi Igbo akara n'ọnwa Febụwarị nke afọ 2023 wee kpọkọta ndị di na nwunye mana wee gọzie ha.